For now, that ice, my brother and I drag me go here by. Ọnụ na-ekwuli Igbo abịakwa ọzọ. Ichele ọnụ na-ekwuli Igbo abịakwa. Ọnụ na-ekwuli Igbo abịakwa. Ọkwala eziokwu ọtọ nke izizi. Ọ dị nkenke enyi chụrụ igwe enyi ọsọ. Ichele ọnụ na-ekwuli. Igbo bụ Igbo. Igbo ndị ọma nji eje mba. Apụtakwa m ọzọ. Agwara m ụlọ na mbọsị ọbụla gaa na m apụtara ahịa. Emmanuel nwere ihe nji maka ewepụta. Ọ bụrụ na ị bụ youth, ma ị bụ nwoke ma ị bụ nwanyị, and ị bi na United Arab Emirates, bụrụ oche gị bịa nso. Enwe message for you people. If you are a youth and you are living in United Arab Emirates, come closer. How many of us remember this brother that sang this song? Solista. That guy that sang this song that said, no be say she give me jazz. No be say she take my name to Babalawo house. For me, self, I dey wonder why. Why you be say na your name I dey sing every day for my son? So many of us remember that song. And the one also he sang with Tiwa Savage. Girl, if you say make I wait, I go wait. He was a young and blessed talent. But there was a time people saw him along the road. Some people were saying he's prank, that it is stage. But thank God he was granted an interview. He said that friends lure him to this attitude. Eyes. Eyes. There is a reason why I said if you are in United Arab Emirates, if you are living in Dubai, that you should come close. Let me talk to you. So many girls today in Dubai, order of the day. So many boys in UAE, has become the order of the day. Eyes. Achomiku maka corado. Achomiku maka loud. So many people see nenu where jump no boda. Abro na found 100%. 195 see nenu where jump maka eyes SLS. Evil has become the order of the day. Friends now connive friends to take eyes. If you ever find here, afro. Ichene ebe a na-apọmpụ ihe. Ya manọ mkpụrụ mmiri kafa na-adọ. The most annoying part of it that most of those girls na-ese ihe n'obodo a fa dey eriju afọ nke ịfụlọ dịka na nwuru medo dịka ọkọ mmiri ma ịma ọka na-akpa abuke. Mana mmiri bịa nwa abuke ọ dị ebu aji na arụ mmiri bịa mazie ihe. When I see most of those girls that takes these eyes and mkpụrụ mmiri n'obodo a, I'll ask myself a question. Onye mere anyị ife a? Who did this to us? Some of them engage themselves in a relationship. Ha na nwoke a na-agbakpọwe nke ya bụ sometimes mgbe a na-akpọ m na phone. Ijere na ọgụ adaala o. Nsị ka ọ na-akpọrọ m asị m na ọgụ ọ bụ ọnụ na-ekwuru Igbo nation sị na ọ bụrụ na ịdị na mmadụ ekwu na ịdị. Imagine dating a man in Dubai at the same time enyi gị nwoke na-agba mkpụrụ mmiri. O mee nke nwaanyị introduce to mkpụrụ mmiri. Ndị ha ncha niile bi na flat na-agba mkpụrụ mmiri. Ihe ma abụrụ na na-agba mkpụrụ na-agbacha mkpụrụ mmiri esekwasị corado, sekwasị ma loud. Wee see nonsense niile wee werezie nkwụ ọkụ wee kada ya. Nke ifụlọ na-aga. O wezie ka asịsị na eke nọ na building na-agbaka building. Onye asị na 15 floor nyo anya. Ọ dị akara asị na ọjọọ wepụta okwu gị ka irituo. Osi ebe ahụ oburu onwe avri ịgba. I know of so many stories of many men who jumped from up. Make na agbaka ụlọ. Ọ bụrụ a result of ihe selese. Ihe aṅara aṅa. Mkpụrụ mmiri has become order of the day na UAE. Ndị ebe anyị na-emezi ya abuse.
ya na-ese ese ụmụ baanyị na-emezi ya abuse. Remember those days ya bụ mmadụ na-agba ahịa onwe ka o si bịa gị n'akụkụ ọsọ agba gị ụkwụ isi na ịchọrọ implication. Today abịa na birthday party a na-agbụ ya to the point na ụmụ nwaanyị dịkwuzi proud of ịgba ahịa na mkpụrụ mmiri ha na-esezie fetinye na TikTok na-eme onwe fa implicate na-eti na WhatsApp status onye mere anyị fa. Tomorrow unu pụta na na-arantị na social media na ọrụ ọdụrụ na Dubai na ada enye visa na Dubai. Dubai government mana unu na-eme those atrocities. Therefore, how do you want them to open visa? Ụfọdụ ụmụ nwaanyị ka ya bụ ịkpọzi efe ọlụ ọbịa bụrụ ụzọ jụọ gị na iwere afịa ka ọ gbagodo afịa inwezie mkpụrụ mmiri imegoro ihe niile ị ga-emeri ya n'ụwa. Some of them na-eri sọsọ one pack Indomie. Some of them adịghị eriju afọ. Some of them eat once a day mana ha na-agba mkpụrụ mmiri 17 times a day. Ihe obodo na-asọ nsọ ka unu na-eme abuse. Echiri unu asị na Dubai gọọmenti mere ụlọ ihe a. Ịbịatazie na ogbe ụmụ nwaanyị kasịkwu nwoke agba mkpụrụ mmiri. Ihe afụ nwaanyị dị plọmpi na-adị healthy na-eriju afọ bifo mana kịta ịfụzi ebe ọ gbara mkpụrụ mmiri ọ na-aga ma elu ma ebele ọ na-ega ịfụzi ya ọ dị unkept. O nwere ofu ụmụ nwoke ka nwoke ịfụ emanụ dịbụ healthy dị oke gbazi ọfụma because na ọgba na ọtụtụ mkpụrụ mmiri see ya a na-ese ese ịfụzi ya ebe ọ na-aga ọfụ mmadụ ibe ya ome otu a ozo ọ na-ezoziri nwanne ya ezo maka mkpụrụ mmiri. If only the youth of Dubai, if only the youth nọ UAE bụ ndị Igbo ụmụnne m ka m na-agwa okwu a, if only na anyị ga-ewepụta aka na mkpụrụ mmiri ya na Colorado na Laodo ọ ya bakwala anyị uru. Ụfọdụ nwanne ara ọbụla fa nwetara na mkpụrụ mmiri ụfọdụ enwerezi service. Anụ mkpụrụ mmiri na-enye mmadụ wrong inspiration. Mkpụrụ mmiri ga-agwa gị si na 15 bekin nwatuo na nwere ife na-eme n'ịdị nso na ala. Ọ mkpụrụ mmiri ka mmadụ gbasịa see na Igbo nọ n'elu ya asị na eke na bọst o si na windo rapụ onwe ya aka apụọ na ala jide ụkwụ na aka kụjisie. Ụfọdụ nwụrụ anwụ. Nne na nna gị zitere gị obodo oyibo ụfọdụ ka elere na akpọta obodo ele onye gbagide akwampi si na ike akwampi agwụna ya ọ sị gị na ọ da-agbazi akwampi ọ baa ile mkpụrụ mmiri. From ile mkpụrụ mmiri ọ na-esekwu na-aṅụkwu. You have a girl who is very innocent and decent. Once she start dating one nonsense boy, the guy emegheli ha na-agba na-esezi mkpụrụ mmiri ha secha efe anụ ọgụ makasị onwe ha mma. So many girls nwere onwe ha mma na-arụ n'obodo a maka ihe esere ese. Mkpụrụ mmiri has deceived a lot of people. Mkpụrụ mmiri has landed so many youth ndị Igbo na cell na jail n'obodo a and you don't want to learn. Say no to mkpụrụ mmiri. Say no to ihe a na-ese ese. Don't abuse everything. Ndị be anyị na-eme ihe niile abuse and you are blaming Dubai government for not opening visa for Nigerians. Ụfọdụ ndị be anyị na-ewekwuzi mkpụrụ mmiri na-elesizi ndị obodo na-elesikwu ma ndị paki wee sechazi ọ na-emegheri ha ṅụchaa ya gbachaa ya ịma ha aka akpa zukwuru ego ha echiri na ọgba na kamera achụgharịba the innocent people. Ụfọdụ gbachaa mkpụrụ mmiri ahụ ha echefuo datina na ha jee ori na ya enwude ha na nwere ebe ha si eme escape. Mkpụrụ mmiri agwa ajenụ zuo ori gbaka na exchange na nwere ihe na-eme ha gbakacha exchange enwudefa. Only few eme escape. Innocent people nọ elewa ha eke a na-agbari flat to flat achụgharị innocent people. Enwere so many people nọ na Nigeria tata ọ bụrụ ife ndị ọzọ metal bụ na ha Nigeria. May the sins I know nothing about not put me in trouble.